Mananga you got one of him in. You can work out a soldier. You don't want to work on my car, go down to Pumbia. Who can pound? Ugochuku. Okay, you mean Ugochuku? Ugo Mubera. Okay, I think I've seen him once since I came back. Obo Madu. Obo Madu. Die. Your faces, one of you is highly sick. Nimu na to phone boy. Oye boy. Oye. How's the boy? Oye boy. Oye boy. They are suffering from malnutrition. How's the boy? You are drinking without eating. Incessantly, you drink and you booze in the booze. Umwasila. Can you hold a ton of banana seal? Kuninka. It's I mean, I catch you way, baby, cake in no way, chalk, massimi siruna. I can't. Oh no, my come could you and I could as soon as on a cover. You see, Kote Boba, aye. Yo, Coco, aye. I don't know, Bodani, I penny name, aye. Okay, Yarurana, and I want you to know, aye. Negonata, Baromo, and the Kiri, you see, Kote Boba, Jesus. Jesus! I got my good letter, my nigga. I go on letter, I got to pay your party. When I got to go, it's very bold. I'm not too far, but it's very bold. You see, go to Puna, Papaya. Yo, Coco. Madam, hey! Ajalu. Hey! No. Oh, that's a quite now, but not the one more job. That's one now. What did I both I'll say and I get them. Mother. Hey, okay, it's all on the other sort of one. Mamma, that's one more him made. Yeah. What am I going to Nasu? Oh, undo Yoruba yano. Oh, you boy Vanaso. Parce que cousin job on to cousin c'est one Igbo. On me roibo so cousin. Oh, don't believe it. I nearly in Navano. Eh? Can I know more can need one? Or was that so Igbo? Eh? No be very do qua or don't you? Eat by Mumaka no. I was what I get.
Ya na-asụ n'ọnụ. Na-agwa ya. Ya ka njibekwana ka a chọọ ọnụ ya enyere m aka. Ka ha wee sụwa oke ya bụ Igbo adịgo yi mkpa. Ha wee kwụzikwana. Echiche ịma mma. Ịma na ibe anyị na-ekwu na ịlụrụ ọrụ ị kwesịrị ịlụdụ ka nne. Mana ebe ọ bụ na ndị be anyị sịrị na osita dị mma na ọ dịbalị gboo. Ebe ọ bụ na echetago echiche na anyị achọ ndị ya akụzini. Ịma nwa be onye na ndị a ukwu dalapụ na n'irubebe nwa Ugwumba. Ugwumba nọ. Echefukwazie m. Ọ na-eli ya bụ Igbo nụ ka nne ọ na-akụziri na ụmụaka Igbo. Ọkwa na arụ izie ma ewepịa na Igbo aka anwụgwọ asụsụ Igbo aka anwụgwọ pịa. Nwa gị nwaanyị kwado. Ọkwa aka m na-aba mba n'ụtụtụ na ọmagolo ọkpacha nchọnchọ mmapụ. Iburu ilọrọ azara ya ma o jecha nya dị m ọkpị ya n'aka gwa nwa. Ọ na-achọ onye ya ebutela afọ ime. Nwoke ka akpakwa n'ike anyị na-akpa. Chisom kedu? Chisom, ebee ka isi? Ebee ka isi? Ejiri m iji ịchụ ụdara. Ijele ịchụ ụdara? Chisom, ijele ịchụ ụdara mara na ihe azụ ụlọ. Ị na-agakwa m ntị mbọ sọọzụ ya rapụ ụlọ wee pụọ Chisom. Mmesi ibe mmemme ịmala onye mbụ. Biko, achala ugo. Chisom, ịpụọkwa nọ na-egwe mmadụ ka ị bịa. Tụtụrụ ije siri mmiri ọkụ ka m site nne ya kpulie nwanne nke nna ememe. Ezuzuwalị. Igwe ya nkịta butere m afọ ime ebe. Achala ugo. Olie nwayọ. Nwa obere nwa nwaanyị. Onye bụ obere nwaanyị. Ọgbọ ya tụsibere ime ebe dị. Tụọ gịnị dị? N'ọka o bula afọ ime. Ọgbọnụ mgbeelu ka a na-atụnya bụ ime. Kịta ya gosịkwa n'afọ wee tụwa. Olie nwayọ. Ịchụkọtazie ya n'isi ọgbafere. Ya ma na ọ bụ ọzọ ụmụaka nke etu azalụ n'ụtụtụ wee pụ. Dịka anyị si na-ekwu agwa gị Ugwumba okwu ya ọkwa Ugwumba ọ ya alụsị ya ọgwụ onye anyị nsogbu adịrọzi biko ife mmaba eme na mmesi ya bụ eje m jee kpa ka anyị eme ya nwere nsogbu echiche ịdọ mma. Nne m ọ bịara ije. Nne biko akọkwana m ọjị o nsogbu adịrọ abịa. Ịbụgo na nka na-azụ ilu ụtọ. Ọ bịara ije. Na mgbadakwa dị ka m ji wee bịakwanụ. Ebe nke a Chisom ana ọ kpọbere na ọ ya bịa zatọpụ ibe anyị na Mami ihe dị n'ime. Ịbatana ọ tekwara adọ na-eche gị. Na-ewekwara n'iwe na-ewe n'iwe agara m mgbago ebe a ka m gote ihe. Meka nwa m nọ nna ọkwa n'akwụkwọ litere na Chukwu Emeka dị ndụ si ka m bịa ma anọ. Hey, Emeka! Papa? What is all this rowdiness happening in my abode? Papa, akwụ editere ha. Akwụ editere ha? Ngwọrọ ha kọwara ha. Ọ na-ekele mmadụ. Don't do great. No, Soja, no. Sit down. Bloody civilians. Now you come here. Come this side. Come here. Now, Genti. Ego ne kafa na kwe na agụrụfa. And you have the audacity and the effrontery to utter such odorous words to me. How do you utter such odorous words? You have brain. Where is your brain? Don't look at you. Jesus Christ. Hey! Bloody civilians, all of you. Mana anụ nke ọ na-aba ọ na-asị ego ọ bụla ego ihe ma ụtọ ọ na-esi eme oge ụfọdụ na-ewe n'iwe ọkwa soja ka ọ kwa soja n'oge gara aga ekwukwara m ekwu wele na ka ndị so nke m nọ n'ahịa elele ka ahụ sa nwa jiji isi kote bụ na ọ ga-agba ya agba na-ewe n'iwe ka m
ngwa na ya go no Kote nkwu onye isi iberibe ọha egwu onye mbịa ọrụ ọha egwu n'Igbo na monya no enwu tatu cha na bu monya atoka Bịanụ. Mmanya anyị dị ngwọchite n'ụtụtụ ruo n'abalị. Ọ gakwa enyere anyị aka. Mechie ọnụ. Gị mechie ọnụ gị. Ọ gịnị na-ekwu? Ọ gịnị ka unu na-ekwu? Kedu ife bụ isiokwu unu? Ohegbu. Ụwakwe. Nyo wo bulu tu ko monya ye ngulu. Ka ide sotole fele ni na sotole no. Na bifo na bosta so ku no no. Ụwakwe. Mmanya adịghị Igbo. Bi na mewu. Mana ihe m dị ka mbụ ka anyị too otu ihe ma ọ wee bụ anyị gị dị ime n'obodo a. Ka unu chọọ otu ihe ma wee bụ unu ga na-eme. Maka na mụnwa enwetaghị ihe m na-eme. Mechie ọnụ. Mechie ọnụ gị. Ọ gịnị ka ị na-eme? Ị mara ihe m na-eme? Ọ gịnị ka ị na-eme? Ị mara ihe m na-eme? Ọ gịnị ka ị na-eme? Ị mara ihe m na-eme? Kedu ife na-eme gwa? Selo. Ọnwa ọdịde na ọgụgụ a ị na-eme n'obodo a. Ikwugo ni ya. Bife na-eme. Onwe ife na-eme. Enwe ife m na-eme? Ọ bụrụgo dị na-enwe ife m na-eme. Ojukwu aka m gị mma. Ịkonye m. Ngịwa. Ịka m mma. Rukwa echi. Ịka m mma. Echi. Ọ dị mma. Esi ka m mma. Azụ nwe kpọnkwa. Igbo kwe. Selo ọ sị na aka m mma. Ị dị mma nwoke. Ihe a dọkịta kwuru ụbọchị ya bụ eziokwu mana ka njikere dọkị ọwụ onye amụma ka ọ na-eshi imi ka oke mkpi. Azụ nwe kpọkwa a sị na ụkwụ na-aga walawala na anya na-aga walawala n'afọ ya. Ka ihe nke mbụ Ife nna ka ọ bụ na anaghị ezonali ala ozu kama na ife eze na-ata na ntị na nwe ụwakwe asọ ọbụọ na ọbụma na gị nso na-akpagharị kemgbe aka gị masị na ịṅụra mmanya. azụ nwe kpọnkwa Iche gbafụta Agnes ka onye ukwu na onye nta riwe ya bụ uri. Ịdị na m dị ka ichere m ama gị. Ichere m ọbụ Ohegbu ama gị. Ọ bụrụ na onye ukwu na onye nta ama gị mụ onwe na onwe m ama m si na ọ bụghị gị ntụwala gị ya bụ Agnes ime na onye ọzọ ntụwala ije evuru ije ama vurufute maka ịma na ihe adịghị ọnụ ihe ka adịghị ọnụ. Ohegbu Ohegbu bụ nri ka mkpọrọ amakwa m ịmara Ohegbu ka m gwa gị bụ ntị a na-agba gị ma ị nụrụ ebepụ isi gị bụ ntị eso gị bụ egwu na-aba n'ụkwa amaghị n'ụkwa na-egbu ego ịra atụ egwu mana ka m gwa gị ọ bụ na gị bịa kparị m maka Agnes bụ nwunye m ị ga-afụ Agnes lapụ ma Agnes nwunye m na Agnes enwere nwaanyị dị na-abụ ọsọsọ mụ abụọ bụ ichie nwee rapụ m aka ọ bụ na ịṅụ iyi na ịbịara n'ụlọ mkparị m maka Agnes gbọpụta ka ọ nọ na-esuru kwefụrụ agwọtara m apịa gị ọdụ ihe iji bụrụ nwoke agwa gị ewe mmiri fudebe ọmarụ ọrụ ịpụbụrụ m ka ị bịara iwa nke ga dị n'ọnụ ka m gwa gị gere ntị ọkwa ị maara na oke adịrị ihe onye mmụọ abịa n'obodo anyị a ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta ma na ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụpenye afa gị onye agaghị ọkwado ka m na-achọgharị na-enwe ihe mere
ihe mere ọbụla kemgbe mbọsị a mụ na ji ifu n'ụzọ ugbo ụra ababeghị n'anya nna anyị maka na nsogbu adịrọ ọ bụ nwaanyị nọ na di nna anyị. Anọ m na di. Onye kwere nke egbolebe a ọkwa mụnwa mmadụ ka ọ idebe onye kwere debe mụnwa onye kwere bụ n'ụdị m ikweta ahụ ihe ọbụla na-ezu ndị n'obodo a na-anụ nna anyị mana anọ m na di nnukwu njọ ka ọ bụ. hapụ ihe a njọ gị isi kote ebu na ọ ga-agbakwa agba isi kote ebu ọgbakpọsị anya anya isi kote bụ ọgba isi kote bụ ọgba ihe okokoko kedu ka ị mere ka ebe isi ebe isi Okay, I went down there to buy something. Nsi ka nkene gị ebe ikwetere ka mụ na gị bụrụ onye nwoke na ya oge Ada gwara m na ikwetego m obi bụ nọọsụ aṅụrị Nneka m ga-agba mbọ fụ na enwe ife kọrọ gị n'obodo anyị nọ n'ime. What nonsense are you talking about? What's wrong with you? What is wrong with you? I say, what is wrong with you? What is your problem? Nneka. Hey. Aka n'imi na-asụ na atọgbu. Hey. Look at this one. Mumu. See, do I look like you're great? Just take a look at me. Hi, God. I've already suffered. Hi, Mumu. Big fool. Did you hear me? That is what you are. If I dare see you around me, I will deal with you. Just try me. You will know that. Nega. Come on, remove your hand before if I dare see you around me again, I will deal with you. Nonsense. Hey. Ọ pụtara na agwa Ada nwere ihe Ada gwara Nneka. Ọ bụrụ na Ada gbadoro m Nneka ga-ekwete ọ ga-amụrụ m amụ. Hai. M ga-aga ka ngafu Ada ga-akọwara m ife ya na Nneka. Ọ ga-akọwara m ife. isi kote bụ ọgba ihe okokoko Kefi ime iji wee ghọlịa m. M ghọlịkwa. Amaka ghọta m ihe ị na-ekwu ka ị na-ekwu. Ị mara ife nnekwu Ada? Ọ bụkwa na macho bụ ịgwa gị ya mana ozi ma ka anyị esi wee gwa gị ya. Ụkwa oge ahụ esi m je gbado Nneka. Oge aka bidozi n'echie Ugochukwu afụkwa gị n'anya nke ukwuu na Ugochukwu biko zi ya. Ada rapụ maka. Ugochukwu awụ ya na ala. Gị na-atọzi unu kịta. No. Can't you greet? Una de kene mane kene. Oh soldier. Oh soldier. Ma tabegari onu. Oh soldier. No. Bloody civilian, will you sit down? You know what I mean? Nonsense. Now, can somebody tell us what I mean by turning the bridge? Or they can call me 10 minutes by turning the bridge. Oh soldier mo. Correct. Oh soldier. Kreviji come up. Lord, the civilian. Are you mad? Now, all of you get away from here. Step up also. Do your job. Come on, chase them away from here. Nonsense. Iwo kwere fe ndozi nwoke ọkwụrụ ma enwe emefe ndị iberibe ndị anụmanụ n'obodo. abịa n'obodo anyị a ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri isi kote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta mana ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị onye agaghị sukuru ọ bụrụ itibọrịbọ gaa n'akwụkwọ agba na itibọrịbọ bụ ọrịa isi kote ebu na ọ ga-agbakwa ya
Yo kokoko. Onye na-agwọ ọrịa ị na-agwọ nta agwọ imo. Kedu ka ofu ọgwụ a si agwọ isi agwọ afọ? Mata na isi kote bụ na ọ ga-agba ya agba. Isi kote bụ ọgba. Isi kote bụ ọgba. Abịa n'obodo a anyị nwere ebu nwe mfụ. Isi